Ogendi Belukwarano, Ibasukatarano, Ugwumba Panigarano, Ogendi Belukwarano, Ibasukatarano, Ugwumba Paniela. Mwa Sofia, mwezi bongo koli na sega, eva abu Ugwumba. Kwanyele mbani ugu, kwanyele Igbo ugu. Ugwumba. Afa bụ John Ikechukwu Okafor. Ibu mkpakọta ọkọ onye konyi. Ọganihu a na-anụ unu ya eke nwaanyị bụ ọrụ mgbada ọgaranya ji anụ ahụ aka m. Ọ gbanitere. Ọ dị mma. Mana ọ gbanitere. Ezigbo afa bụ John. Mbata ịbatara na ihe. Ọ nwere afọ niile m gbara ụmụ nke ajọ. Ibe niile bụ ezigbo. Ma ibu. Ibe niile bụ ezigbo. Ọganihu na-ebido mpe akpọrọ nye na-agbagota. Echekwana m ibu bụ afọ abara mgbe ịbanyegoro ihe oyoyo. Ebe egwuregwu ahụ mmerụ, ihe nkiri ahụ mmerụ, etiri ya Mr. Ọ mmadụ dere ya, tinye Mr. na ya. Ọghọzi afọ m. Iwepụ Mr. Ibu dere n'ụtụtụ gboo. Ya wụ na ọha afọ ka eji mee. Ọ dị mma. Ngwa ka ọnụ ọha na eze etu si banye n'ime ihe m. Nwanne m ọgwụgwụ ụzọ eji John chaa bịarụ nso ọkwa etu mmadụ ịnaba aga na-aga ibe na-achụ ga na-achụ nke ị na-achụ ya nke ị kwesịrị inweta ị na-amarụ na ihe enweta ya ọ na-achụ gị nwa ebe ọ bụla ọ nọjideghị banye maka onye nọ n'ụgbọala na-aga onye kwụrụ akwụ kene ya ọ bụ na afọ ya ọ bụrụ iwe ji wee chọọ ikene ya dị mkpa o were ụgbọala ọzọ na-achọ ma o were ọgba tum tum na-eso ya ọ ga-esogide oruzi ebe ahụ ọ banyere ha etu aka ihe mmadụ na-amụta dị enwere mgbe ị ga-asị na mgbe m ebido ya na mgbe m akwụsị ya ọ bịalụ n'ike bịa ka egwuregwu kpere ọba ama ahụ kpere emesibia ike ịlahụ n'ezigbo bedị ụra wee bịa ma ụra abịaghị n'ebe ị nọghị ọfụma ịma amatasara onye bụ ụra ịya akụcha ma isi n'ala mana ọ bụrụ na ịrahụ ọfụma n'ebe dị mma ị nwee ike ikwu ụra maka na ọ bụrụ na ụra atọghị ụtọ ya ha ekwukwu egwu. Mana ihe a chọrọ ịma bụ kedu ihe nkiri mbụ i mere etu isi bata n'ihe nke a kpọrọ Nollywood? Ihe mbụ a na-ele m mere na 1994 afọ ya Rolling Stone okwute na-akpọrọ akpọrọ ọ kpọrọgide ekpọrọ mbịa n'ụkwụ m soro mee ya bụ nke mbụ elere n'ahịa wepụkwa m okpuru anyanwụ m na Mike Orihe dị mma ha mechara mgbe Zeles nọ ndụ Zeles so atinye aka na ya nwa mara na a na-ele ya ele na emecha ị na-eme ya dịka egwuregwu na ibe tọrọ ụtọ a na-eme ya na-eme ya Nigeria ya nọ na-amụta ego mgbe a nke mbụ ahụ i mere ị ga-erota m ihe dịka ego one akwụrụ mere ọ dị nke ebe 5,000 ka ọ bụ nne dị ọdọdọ ruru 5 mana uru jara tupu anyị abanye ihe gbasara ezinụlọ kedu onye na-enekwasị anya dịka onye na-asị na onye ahụ onye na-enekwasị anya tupu ịbanye na ihe gbasara ime ihe nkiri? Nkelecha Chineke etuchi si wee fokwudo m ndụ fọrọ m nwee ekumume ekelebe m ndị otu anyị ha riri nne bụ ndị m na-enejere anya ndị m na-asị Chukwu doere m ha ndụ ha riri ezigbota nne ma ụmụaka ma okenye dịka onye na-enekwasị anya mgbe ị na-abanyebeghị ị ga-asị ọ bụrụ na imerụ oke onye o nwere ofu nwoke onye ọcha nwa a na-akpọ Wild West nwoke a kpọnụkere m ka okwute mgbe ọbụla m lotere nwoke a nye ha ma emegide n'ụwa mmadụ afọ na TV nye na onye ọcha ndị Igbo mgbe a bụ mgbe zebodo a na nwoke Yoruba nke a nwụrụ anwụ na-eme Chukwu dobe mkpụrụ obi ya jakwa mgbe a wee mechazie fim bụrụ ife emebere mere ife egwuregwu kpakọbịa ọnụ na-elezi ele o wee megide a na-akpa oke
ka amalụ ndị nke bụ ndị na-abụrụ nke egwuregwu eji amụ na ndị nke na-egosi ihe mere eme bụ ezigbo ihe mere eme n'obodo na-eme ọdịiche ndị nke egwuregwu eji amụ adị iche. Enyi m nwoke bụ Ọsọfịa Sungwodongwo wee pụta mgbe o mee Marcus Igwe eme tabu, o wee buru agha nke ụdị nke egwuregwu nke dị iche na-abụrụ ụdị nke obodo ha na-eme buru ọpụta eme ya ma afụ ya n'ọbụrụsị gwuo ya n'ọnụ. Mgbe aka nji wee mana m na-ezuzu ezuzu ụfọdụ ụmụ kịrịkịrị nzuzu dị n'ime na-agbapụta ya ka ọgwụ osisi nke m gbapụtafọrọ ka njikịta ngwa ndị ọzọ ka ya abọgwa abọ ana m achọ shọvel na ọgụ Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo. Cha Igbo kwenu, rienu, ṅụanụ, zụanụ. Afa m bụ Chika Ọkpala, na-akpọkwa m Chief His Royal Wine Powerless, Chief the Honorable Zebrudaya Okorigwe Nwogbo alias 430, MON without EY. Unavuka Ugwumba ibo onyonyo a na-enene na TV na na-ene kwada Ugwumba bụ Ugwumba. Ọ na-ewetara ya obi ụtọ, na-ewetagasara ya ụmụ ihe anyị chefuru echefu n'obodo, na-eweta ya na-egosi anyị na na-enene Ugwumba. Ka Chineke mezie okwu. Ya bụ ihe onye na-eri anya ọfụma na-ebido chịwọchị, a ga-asị na ọ dị n'ọbara, akwa eziokwu. Ma nke a dị iche, ihe kpatara na bụ mmadụ na-eme anya ọmụba amụ na ọmịiko bụ na m amara mma nwoke ihu m ube ekwe nche ogide ite mpawụda dị ka ite pawụda n'ihu arụsị arụsị Chineke mana top nose na wet na-eme ịnwa aka ịmụrụ. Ọ bụrụ na ọ mụtara m akarị inwe ibu mana ọmụgwọ m na-ajụzi ese ebe ọ bụ na yiri nne m n'ọnụ ihe nna m na mkpụrụ anya imi bịa gbagharị ya bụrụzi m ebe imi si nne m anya na ụrụ imi mama m dị ibe abụrụkwa imi baba m otu ekiri ọnọdụ were nnọọ nnekwu ọnọdụ n'ihu m. Mgbe ụfọdụ ya bụ m jee ịgafe ndị mara m ewere ma nkacha fesachie ya ka m gara onwe m ya na achọrọ ntrabụ. Ya bụ na abịa na njọ nwoke anyị jọrọ n'ọnụ ka iyi mma half caste ọ dị na ezigbo ọcha ma imi ya kwụrụ. Nna m dị ezigbo nji imi ya kwụrụ. ka ezigbo na onye bụ isi kụta njọ nwoke anyị jọrọ ma ọ n'ikwu nne m ma ikwu nna m mara ya esiri n'akụkụ mana ọ ga-abụ onye na-anọkebe nne m nso mgbe a ịma na mgbe a na-amara ebe nwaanyị meti nwoke ọzọ na-ada amara ya. Kịta ahụ ọ dị ka ebe a na-elepịa wọta nwaanyị na ọ na-adị kịta na-ede text message ihe na dị eji na ode pịam zigara enyi ya nwoke enwegoro onye detara ofu ga-egbo ma ndị m afụbeghị anya. Onye marakwa na ọ nọ na di na-achịkwa ụfọdụ mmadụ ụfọdụ mama ndị mma ezichara m azụ ya ife unu na-achọ bụ onye unu ya egbu onye unu ga-ata isi ya. Nwoke ọbụla na-ejekwu nwaanyị nụ di ị na-egbu onwe gị akara aka gị na-ebu ire onye ọzọ. Nwaanyị na-ejekwu nwoke nụ di n'ilo nwaanyị nụ di na-ejekwu nwoke ọzọ n'ilo ezinụlọ ka ị na-agbapịa nya ka ị na-agbapịa ịgbapịacha ya kịta ejewe ihe mere ezinụlọ nọrụbeghị. Ọ dị mma. Anyị bịa abanye n'ihe gbasara ezinụlọ. Ka ogodo anyị ihe gbasara ezinụlọ na m. Obi dị m mma ịkọ maka ezinụlọ m. Ịma ga-agba mbụtụ n'ogwe agba ịgba ọtụ n'ogwe ọ bụrụ ogwe ka a na-apịrị akụ. Ọ
ọ na-abụ ije nke mbụ mee mistake ije nke bụ mee mistake saa anya mmiri jechighezi ya anụtara m nwaanyị dị m mma nwaanyị zọrọ ebe n'Imo steeti mgbe ọzọ na ndị kacha mma mgbe a ọbata onye nke abụọ nwunye m mara mma nwaanyị ụdị na ihe dị mma na-adịghị mma ugegbena mma na ajọ njọ wee je mụrụ onye mara mma wee nụkwara onye jọrọ njọ a bụzi mmụzi ya nwaanyị ana m ayọrọ ebe ana m eri ọkịrịka ọ bụrụ na ị na-anya na ịkwụrụ na enyo n'anya n'ihu ịma na-enwe ka ihe dị ịchọba ndị chapụrụ achapụ ọ ya agbamụzi ụmụaka ịnọ n'ụlọ ụka nwatakịrị isi n'ebe nke ndị Sunday school bere daadị ị nwere aka chasa aka kụtie ọ bụrụ mmụọ enwe nwatakịrị isi ebe nke ọzọ na daadị dakwe mama gbapapụ ọgha ya n'ụlọ ụka kwa ka o zitere kịtịkpa ga-agbakpọ nwa ya anya maka na ọ mụrụ ọmụmụ gbogborigwe mana mgbe ụfọdụ kwa ha na-agara ọnụ ndị a dịka ha mara mma ọ dịka ha na ihe ha na-eri ka nkụ itibi ego ọ bụ na onye mara mma gara ọnụ itibi ego ịma na ife na-egote na ị na-egote ife dị mma nwekwara ndị na-ada eti ego ọ ya abụ ịbịara ịnụ nwa ba ahụ ndị mụrụ dịka nna ha asị gị ọ bụ na ọ daba gị na nwa ya gị kpọrọ ebie n'udo nwoke arụ arịa ụlọ nyebe ahụ gụọ ụgbọala nyebe ego eji ebido ndụ dịka etu si ekwukwa egwe ị ga-abịa ịnụrụ nwa ya etu a ejiri ajụ kekọọ mkpa ha niile na nsogbu ha niile bogu bụrụ nke ha bụrụ nke ndị be gị bụrụ nke nne gị na nna gị na ụmụ nwanne gị bụrụ nke ndị na-agafe agafe bụrụkwa nke ndị ọzọ nwekwa ndị ga-abịa ịnụ nwafe ahụ ihe niile ibu ebe beba ezido gị soro ekesasị ya ndị mmadụ eburusi ya ibu ha amaghịzi gị arọ na nji bụrụ ibu ọmaghịzi gị arọ onye nwere nke o nwere obute ọgọ nwoke ọbịa o were ego onye gị ọfụnye na-emebe ọfụma ọ ya abụ ọ bụrụ na ọ bịabeghị ifere ekwu ya bịabeghị ka anyị na-achịkwa azụ n'okwu anyị na-ekwu maka ezinụlọ ịma na onye ara si na a na-ekwu nke ọzọ a na-agbata n'ọnụ mere ya ji mmadụ janyị na-anyịkwa n'ala na ọ kategori by kategori onye ara nke pụtara nke ebe banyere ịbanye enwe enyi m nwoke bi n'akụkụ ya dị anya ala nke ya bụ obido ha na-etozi ọbụọ na-ala ka ọ na-abụ ọnwụcha ha n'ihe ṅụrụ anụnwa moto niile dị n'esteti ọ na-asị ya ọ chọdịghị ịma onye nwe ya ọzọ ọba aga ewere ga narị afọ 10 ọ pụta ọsa ya amụtago ụmụ nwoke mụta nwaanyị ha na-azakarị m ibu ọdụ mma etu ahụ asọ onye warriors amụta mana ya mụta ibi ya bụrụ m fada ihe enweghị ikwutere gbasara ụmụ nwaanyị nwesị ka anyị jụọ ibu ahụ na edosa nwaanyị ekwuru ekwu na nwaanyị ajọ nne kedu nke ị ga-ahọrọ nwaanyị na-ekwu ekwurekwu na nwaanyị na-esi ajọ nne kedu nke ị ga-ahọrọ nwaanyị ekwurekwu na nwaanyị ajọ nne ịma na nwaanyị ajọ nne ya nwekwa ezigbo ọnụ okwu nwekwa ezigbo omume na-ayọkwa Chukwu ka o kụziere ete ya esi nne ya kama na ife ya akawa ahụ na-eme bụ ndị mmadụ bịa na nke gị ewepụta nne irie ya gba nkịtị begide m ime nwunye gị anya ime onwe gị mgbe ndị bịa anabata ya ka ọgwụ ha na-aṅụ ya ka mkpụrụ ọgwụ emechaa ịma na nri ọjọọ afọ nwunye gị siri na o ji ezigbo omume bupụta ya aga m ewerukwa nwaanyị ajọ nne hapụ nwaanyị ekwurekwu nwaanyị ekwurekwu mee gị ihe ọ gwaghị ọnụokwu ekwugbuo onwe gị ekwu ụdọ kedu ihe ọ na-abụ ebufutere rifere oke afọ ibu mgbakọta ka onye ọgịdịgba na ọnụ eke nwaanyị bụ ewere mgbada kpum nni onuno sụwa nnụnụ sụrụ ihe ya ọfụma wee bịa mụọ ofe dịka ofe egwusi were onugbu wee mere akwụkwọ nne ya ma ọ siri ezigbo ofe onugbu ma o turukpe ga-enwe ọzọkwa
ofe akwụkwọ etiri ọkụrụ na ya were isi okporoko gbarie ya n'oru gị nne ebe mmenu nne ya mmụ nne ebe mmemu ya ibido hapụ na-enu gboro nne ụtọ n'ụbọchị nne onine dị n'ihe iche n'iche enwere nri ji asụrụ asụ nwee akpụ nwee garị nke iwepụ ha na garị enụrụ m ndị ọzọ akpụ iwepụ ha na garị akpụ buru ụzọ nri ji sobie semo nri ede alịbọ ya nke a na-adị ka griz nke ndị Yoruba na-eri nekwa nke ọzọkwa a na-akpọkwa nri ọka kwa omenala na ezigbo ofe dị mma mma emechue ihu egwebeghịkwana anyị ebe isi gwarugodo anyị obodo ebe isi abụ m onye ụmụnekwu vileji n'eziokwu Amụrị Nkanu West Local Government dị Enugu steeti nke obodo anyị bụ Naịjirịa. Ọ dị mma tupu anyị aga n'ihu ị ga-eji asụsụ Amụrị asụsụ Nkanu wee ikenete ya ndị Nkanu ikene ndị Igbo nke m ị ga-achọ ọkịta m kwuwe kịta go emecha kịta ka ma uche na-abịa ma nwere ike mechekwe mob ebe do mmadụ kwa ụnọ onye na-eji anya na mbọ pịa akwụkwọ ebe ọ bụ na igwere aka ya gawara n'ihu eziokwu oji na aka kwụ bụ kpokpo gị eziokwu oji mbụ m eketa eziokwu oji ya tụkwara uru na mma ụmụnne m jikwa na ike bajikwa na mbọ ike onye na-agba maka Chineke na-enyere aka ịghakwa iri na ememe ibe ọzọ ndụ m agba ahụ hapụrụ enyi ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo Ugwumba ọsị na ị ga-eme gịnị ikwu n'ihe na-abụ ọ bụla na ị nwere mmadụ ọ bụ na ị nwere ego ọ bụ na ị nwee mmadụ inwe ego isi ga-eme gịnị eme gị ịhụnanya na-abụ Ugwumba iji ofu ehi Igbo eje ahịa na-ara ahụ mana ị nwere ike iji ehi Awụsa 12 ọje ahịa ha na-esoghị nke a gosiri na ndị Igbo abụghị ndị a na-achịma atọ ụkwa Ugwumba onye ọbụla jere ịrụ ụlọ chọrọ ibido ịrụ ụlọ bido ụlọ elu anyị ma eme na ebere ọgbọghụ ụlọ ala nke ọzọ bụ na onye ọbụla na-agbanye na ụmụ ya na-anị ụgwọ ọnwa anịghị ego o ji eje nke a na-akọrọ gị bụ Ugwumba emere na ebere maka ọnya jee lụọ nwaanyị ọ bụrụ na eme ịnụga na nga fada na-azọ na-akwụrụ nwa ụgwọ ọnwa ọ ya eje n'iche fada ọbaba mmadụ chukwu gere ka ọ bụ a sịrị na nwaanyị ọbụla edina na obute okwu ị mara na akpa anya akpa nye ka nna m ji agwa m ezere adị nwa m aza m ọsị ma na-eme n'ala ọ bụ na ute adịghọzi Ugwumba ụmụ Igbo keleenụ Ugwumba bụ Ugwumba nke anyị bụ nke anyị ị nọ n'ọrụ ị nọ n'Igbo ị nọ n'ọhịa ị nọ n'ụzọ elekwa n'ọzọ leme Ugwumba maka ihe dị na Ugwumba bụ ihe na-akụzi ihe eji amụta ihe Ugwumba bụ Ugwumba gịnị kpatara hụ na adị emeji ihe nkiri Igbo ọ n'Igbo anyị ebidogokwu ya mana ịgbada ji ede emebi mgbe ọ na-abịa ine anya ọ dị ka ndị ga-ego ya epe mpe maka ego a ga-etinye ga-etinye ya ga-ahụkwa ka ego ị ga-eji wee mee nke oyibo itinyecha ya ọ bụrụ na ndị goro ehihie nne ọnyụ ga-afịa maka na ndị be anyị bazi abịa na a na-azụ ụmụaka anyị mụọ ndị Igbo mụọ ụmụaka a na-azụ ha ewere oyibo na-asụ ọrụ oyibo n'ebe ebi n'ime ya dị ihe ekụziri ụmụazị Igbo ụmụazị na-etopụtazi eji oyibo onye ebe o were oyibo sị na ya bụ onye Anambra ma onye Nnukwu ma Imo isi ekezi vileji nọ sị adị nnọọ kedu afa nna gị ochie ọsị na ya mara kedu afa ndị ikwu nne gị ada nọ ogwe ofu ka anyị na-efu nwa obere Igbo na agbụ ka kandụl ọ ga-enwugide ọ bụ na agbaghọ mbọ tii kandụl ọzọ nwume ka onwuchiri ike ọgwụba anyị ama enwezigbo asụsụ
okwu ebe adịmma anyị chọrọ ịjụ ikwu na nri na-adịghị mma bụ nri onunu akpụ buru ụzọ ofe dị mma soro ya n'azụ abịa n'ihe gbasara egwu a na-akụ akụ kedu ụdị egwu na-aka maka kpachara ana m egekwa egwu niile o mana nke ga-ebu ụzọ ka nke na-aka aba m ahụ bụ egwu ọbụla agụrụ dịka egwu ụka ma okwe agụrụ achụghị ọsọ ịchụghị ọsọ jụnwa na-agụ ọ na-abanye m ahụ dịka ukwe him ọ na-abanye m ahụ onye ebe na-enweta m mana ụzọ ha na-ekpekpekpe gbugbu nke gbutigbuo ozugbo ọ bụ na onwe ya ọ da-ejidekwa m enwere nke dị n'obi ị ga-achọ ka anyị kpọpụrụ gị ugbu a egwu mgbe abụọ bụ na ụnụfụ kpọrọ m obi abụrụ m nsọ mele o digboro nne ọ lọta onye mma alọta o nwere ofu egwu enyi m nwoke nwụrụ anwụ na-aba ọkụ nna m ana m ekene gị ọnụ m juru na-ekene ọkpara ezema ọnwụ gburu ọkpara ezema ọnwụ gburu ya ihe mere ya Chineke ga-achọpụta Opurobios Igwe Ejenga Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba nọdụbe Ugwumba bịakwute TV gị nso ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu